So ndị ihe na-ebu ife dị a na-enyide onye ọbụla a na-ere dị steady la that place. And ihe ndị eke na-eme that side wụ na anọkata like this ama na ihe ndị obodo anyị na-arụ dị asọ nsọ ịtụ akwụkwọ na ibu ngwongwo. So anọkata like this eme reading ebu onye ọbụla wee naka onye ego. Ụfọdụ nọ n'ime dị a na ha adịghị arahụ ụra sef anọgidela abalị before you know it information abịa onye ọbụla na-agba ọsọ. Iwe wene gị n'anya ilu ọnụ ụlọ isend their request TikTok fụ oche moto gị ọ ga-ebutu this thing ọ ga-eme affect my life. Ilu ọnụ ụlọ isend their request ịpụta n'ime moto Naya and her boys. Thank you. Aya gaa n'ilu Yeah, so now ndị eke na-ebu ha steady na because of emeri ọrụ dị dị na ama na ndị obodo anyị na ọrụ ka ha na-atụ na ibu ife. So now ha dị stranded because the visa eji ba ute wụ multiple entry ya ụla ịbata ị ga-eme exist wee bata back again. So and ha nwe mere exist ị ga-eme exist in overstay. Even sometimes last 2 months ofu onye chọrọ ka because visa ya ka dị valid la Dubai ọ chọọ ka o jee wee bachite back o book ticket 3 times akwụsịrị ya n'airport asị ya na ọ ga-agalachi back ya clear the overstay and ojizi ego ya nwa alachitekwe back na ma the 3 ticket o book dị ego lalaliri like that and ya nwa ama mpụta ule again ha nwa na-abụ na ha emere ka eji ego at all. And because I'm very disappointed mana because agbara m agba si ha agala obodo ahụ lalụ adụrụ ya and emedo ọrụ dị anyị and ije me obodo ọbụla ị na-eje because mmadụ arụgo street la Africa. So eme obodo ị ga-eje wee rụọ street edutu oke mana eme ebe ị ga-eje ịrụ street dị very difficult because every little thing ndị eke ga na-eji na-azụ ahịa. So now I had very stranded and myself I chọrọ m itinye ego m there again because of agbara m ha from the beginning. So ya ka na-ekwu ndị obodo anyị ọhụrụla mmadụ bata from anywhere because e mere one guy from our village see that place wee bata one village. So that influence ndị ọzọ wee tigezi isi that place onye na-eme ndị obodo anyị ofu onye kwuka ha n'okwu la obodo a na-ebute ike dị a na ife na-ememe ha ma ncheki the percentage of people na-eme ekielu obodo ahụ onye ọbụla etijewe isi that place si ka eje. Even oge m gara Kuwait ejiri m agent wee gaa Kuwait m mere detain direct all employment nga direct ọkwa ya ka m ji wee kpọta my cousin ọfụkwa otu anyị si wee mee nye that time emere onye kwụrụ ụgwọ emere agent eji wee gaa anyị mere direct irukwe ha na ebido ọrụ wee rụm ọrụ. Even mgbe m si Kuwait bata Dubai the same thing mụnwa jikwa aka m mie wee batakwa Dubai that same way. One of my brothers after all this experience ha nwetara ha wee jemekwe kwukwe agent ego jemekwa obodo ụlọ emedi ife dị anyị atọ asị ka eje dị a ga-eje tụwa ọrụ. Even ọrụ a na-atụ sef ọkwara na ha ka m wee mara ya arụ makwa mụnwa ndị ka ha mara detin na-arụ hapụkwara detin na-arụkwa normal work because normally as onye street na-akwụ ụgwọ karịa normal work mana you need a lot of discipline in the right track. So all the very very bad. The cocoa. Okay, my brother, thank you. My brother, these people na ni na-ekwu na nke ha nọ inside ka ha just ha nwee freedom. Ha nọrọ inside ha nwee freedom but ha na-agba ọsọ steady because ha na-ebu ndị bai and ha man na ubai because of ha no overstay. Ha need to clear overstay then book is a ticket wee la and the overstay now the ego gonna pile up on daily. Okay, he relate to you. One of them was my immediate elder brother, the other one was my cousin. My brother, thank God na mekuli yanchi ihu because if you are here for help or whatever. And I watch video ndị na-eme. I don't know ha no TikTok this side. Maybe ha na-abata mana amara m their account na TikTok. Okay, onwe ihe nchi ikwu ya before you continue, ihe ekwu okwu na. Biko
onye ọbụla na-edeli m na phone na my inbox si m nye aza ọkụ ya agbagbughị anyday ideli m ibe si m nye ya aza ọkụ agbaba ya immediately gbuo idade enwụọ onye ọbụla munye yi contact munye yi update aza inwe ike ịnwụ dade idechere ene mmenye ya aza enwụrụ amala m ibe wee bịa n'Israel saba efele ịka mmala ibe ịka m apị ịka m atụ ọrụ inweta m 20 years ago ịma level m amala m ibe wee na-ehicha ụlọ n'obodo na-asali ndị ọcha na-akọtụ vegetable na kitchen ịka mmala ibe ịnọ n'ime ụlọ iwelu fonu si m nye ya asa na platform etinye n'uche ajụrụ gba ọsọ ya ọnwụ na ịbịa ya na ịchọ ka iche njie ma na ịchọkwa ịnọ street ka ị nwee conscience ka ị ka nwee conscience ịnọlụ hia ana ama jọji gị n'ihe ị na-eme mana a connectkwa na mụ because ndị obodo bịa gụọ datin ideli ndị obodo owolu AI ba gụọ datin mana somebody kpọọ m chi m nọ counseling ka m na-eme nche nọ counseling n'isi adịla mma ka nye counseling ọchịm boss na onwe ndị nya na ya mee street business ga-ewe kuchie gie mụ je gbalị ya ụgwọ ọkụ ka m gbalali ya immediately unfortunately ka medicine announce here anala m eme ibe street anọrọ m aza anala m eme ibe street wele ego niile anwụ ihe enye m n'ibe street jee nye ndị bunu $20 billion business 7 trillion 1 billion